Bikonu, kedu na ife a na-akpọ zobo n'ala Igbo? Maka na zobo bụ afa ndị Hausa bara ya. Unu ọ ga-agwa m ife a na-akpọ ya ọ mba ya afa? Biko unu gwa m na comment section. Ọ mba ya afa. Ihe nọ m n'isi ịba ya bụ ọbara ahịhịa. Ọbara ahịhịa. Asị m ma ṅụọ ọbara ahịhịa. Ọbara ahịhịa. Okay? Afọ anụ a si ihe anụ a na otu o si acha. Akwa ifuru sichaa ya ọ chawo ọbara. Ọ ihe m ji weta the idea ịkpọ ya ọbara afịfịa. Ahịhịa, ọbara ahịhịa. Unu makwa ife a na-akpọ ya, unu gwa m ka m mara. Maka na m chọrọ ị na-asụ ya n'asụsụ Igbo. Unu ọhụna ka colored, unu ọhụna ka o si acha. Ome nji baa ya ọbara afịfịa. Ngwanụ ka m ga ṅụọ n'ọbara afịfịa m weta ọbara m ga-eji chọọ okwu. Ka ọ dị n'oo.